Ọ gịnị ka m na-anụ ife a? A sị na ọkara agbọghọ anụnwa nyelu ọya nwoke na ya na-ayibu mbụ azụ ndụ wee taa na ndị ọya wee taa fancha wee bụrụ ndị nwụrụ anwụ. Hei, bịakwanụ ka ọ bụrụ sọsọ m ntị m ga-anụkwa ihe nke ahụ. Ọ bụrụ na eme nyocha, o wee bụrụ na ya bụ pepper soup ka ndị anụnwa taa ha wee nwụọ, ya bụ na o nwere ife ọzọ a na-akọwa m na-aghọta na nwa agbọghọ anụnwa na ọnya bụ Jezebel ahụ a na-ekwu n'akwụkwọ nsọ. Kee maka ife ọ kedu ife meenụ a na-akọwa na nwata nwa agbọghọ ị na-afụ kịta, nwa akara agbọghọ, maka na ịjụọ m n'uche nke m, nwata nwa agbọghọ anụnwa orubere arọ 20 n'anya m, ịghọtago? Ewee sị na afọ ya bụ Peculiar. Ife anụnwa na-eme na Auchi, Edo Steeti, n'ụbọchị Satọde bụ abalị 26 n'ọnwa Ọktoba n'afọ 2024. A na-akọwa na Peculiar anụnwa na o nwere ụmụ acharakwa ikorobịa na ya na-ayị kwa ụmụ ọkara ikorobịa anụnwa na ya na-ayị. O wee bụ na fa yigideziri ya bụ nke nwoke wee sị na ọ chọkwazị na o jugie na ya bụ ife ejugie. Asị na Peculiar na obi adịrị ya mma na ya bụ obere nwa ikorobịa sị na ọ daghaghịzi. O wee chọọ ka o mewaa ya obi, ka o mee ya ife ọjọọ otu o si wee hapụ ya na ọnya ka o ji wee sierie azụ ndụ, ịghọtago? Ehe, wee sichazierie azụ ndụ a wee bute. Ka o butezi ya bụ azụ ndụ, na o nwere ndị ọkara ikorobịa anọ ndị ọzọ nọkwa ebe a nọ na ọya nwoke na mgbe na-ata, ịghọtago? N'ọzọ ụmụ ikorobịa a wee nwezie aka na ya bụ nri wee rie ya bụ azụ ndụ. Ka ha ncha richara azụ ndụ a, onye ọbụla wee bụrụ onye nwụrụ anwụ. Nna, ifukwa ozu nke ha ncha dinechara, ebụọ dine na akwa, atọ dine na mkpụ anị, ịghọtago? Fa yichakwanụ akwa ukwu nya underwears ka ha yicha, ịghọtago? Amụrụ m na okpomọkụ na-ekpu ha ka ọ gịnị eme. Dịka esi ekwu, ndị uwe ojii bịazi wee kpụrụzie Peculiar ahụ wee gabazi wee pụbazie. Dịka ife onyonyo mfu mmetinye ebe a, maka na ihe a na-akụnya bụ nwata nwaanyị, otu esi emie wee dọrọ ya wee dọba ya na ụgbọala ndị uwe ojii, ọ na-etikwa na o nwere ife ome wee pụọ. Ke maka ihe nji asị na ọ bụ na o mere eziokwu, ịma na ụdị ife a na o nwere ike amarakwa m na ihe o riri, mana ekwesịrị ka emee ihe a na-akpọ autopsy. Ọ ebe ụdị ebe a ka ndị uwe ojii kwesịrị ime autopsy kpọmkwem, ka e wee mara n'ọzịkwa ya bụ azụ ndụ a ha ri gburu ha eziokwu, ka o nwere ihe ọzọ. Maka na enwere ike a na-asị na ọhọ Peculiar nọọ azụ ndụ, ikekwe ya bụ azụ ndụ, ọ bụ na o nwere ihe ọzọ, maka otu ha ncha si wee dị na-eche ebe ahụ. Na ọ bụrụ na ifu ya bụ ife onyonyo, o nwecha ka ọ dị m n'anya, o mebu na onwe bụ onye ifefari tupu ri ha wee ribe ya bụ azụ ndụ. Mana nke a ga kedu ife mmụta dị n'ife a? Biko, ọ bụrụ na gị na mmadụ na-ayị, iwu abụrụ na unu ga-ayịgide ọkpụ tọrọ ọkpụ. Ọ bụrụ na nwoke ma nwaanyị sị gị na ọ daa izu n'oju gị, nwanne, hapụ ya gaba. Enwere ọtụtụ azụ n'ime mmiri. Nwoke ọzọ ya abịakwute gị, nwaanyị ọzọ, ị ga-achọtakwa nwaanyị ọzọ gị na ya ga-ayị. Amụrụ m ka ị ga-esi sị na achọrọzie ya, ọpụtakwa okwu, ịghọtago? Ka ị ga-esi sị na achọghị ya, ọpụtakwa okwu. Gị nwa ga-abụ gị na mmadụ gbakee, ụnụ ada emezi echikwa ije naanị ya ife ị na-eyi ya eyi. Ụfọdụ ụmụ nwoke na-eme a sị na onye a bụ ex, echi niile efukwa ojekwa sorie ya, oje gbasara ya ọtọ la. Echi niile ọ sị na a na-eje emecha ọnụ ikpeazụ, nwanne echi asị na a na-eje ibi ọma nke ikpeazụ, nwanne ya asị na a na-eje ịṅụ mmanya ikpeazụ. Ụmụ ihe a, ọ bụrụ na mmadụ jụ gị na onye ahụ sị na ịdọrọzie mma, nwanne, ịdọrọzie mma, gbawa adọ, hapụ ya, jee chọrọ onye ọzọ ọhụụ. Sị na ụnụ gị na mmadụ adaghị, echi niile ije kpọkpọkwa gị, ị narị ofu ma ịbụọ. Maka na ọ bụrụ na ya bụ nwoke ma ihe, na ọ bụrụ na eziokwu na ihe menụ, o kwesịrị ije tawa ya bụ ihe. Onye ga bụ na gị na ya na-adịrọ mma, ịmakwu na obi adịrọ mma na ọgị nwa bụ onye sị na ị chọrọzi enyi, ịghọtago? Ọzọ dị ka ibi ya bụ nwatakịrị ha one a wee sị na ọ na-eme ọyị nwoke na ọyị nwaanyị wee nwee ụdị ajọ obi. Kedu mgbe o bidozi wee mewe ihe ọyị nwoke na ọyị nwaanyị? Maka na n'anya m na o rubere arọ 10 na arọ 20. Ndị nne na nna anyị ga-akpachapụkwa anya, anyị ga-akpachapụ anya, uche anyị ga-adị ebe ụmụ anyị nọ. Ọkwa ihe a ka m fụ wee sị ka m weta elu dịka ọdụ ugbo a sị na aka na-eme nyocha ka amado ife merụ kpọmkwem, ịghọtago? Ka mkpụrụ obi ha ihe ise zuo ike na ndokwa. Mmadụ ise otu ụbọchị nwụọ pee na atara azụ ndụ. Hei, Peculiar, ọ bụrụ na ị mere ife eziokwu, ekwesịrịkwa ka a gbagharụ gị. Ekwesịrị ka ụfọdụ na-asịrị esi tie esi gbaa ya ọkụ, nke a na-akpọ jungle justice. Ekwesịrị ekpe gị ikpe ma gị ka a taa gị ezigbote ahụfụ maka etu isi wee gbupụ mmadụ ise. O nwere ike ọ bụrụ na onye a mere eziokwu, ikekwa o nyere ya ka uche bụ na ọsọsọ nke nwoke naanị ya na-ebu mbụ ga-ata, ọ mụrụ na o nwere ndị ga-agbapụta ụmụ ikorobịa apụta amanya aka. Mana azụ ahụ o butere ọha aṅaa mmadụ ise. Biko, ka mkpụrụ obi ha zuru ike na ndokwa ise.